Otito diri no Jesu. Otito diri no Jesu. Diko no ndo wani no na abo nko wa bo mu anya afa na asa. O me go onye the exceptional apart from no bundam so agene enweta wu information bi na agbagotefu. Anyi ni na bi betu koro ono fo nwa okọ otutu ko onya baye no n'okwu nwa fo nwa anyi na ejege ejede. Anyi ji obu ngwuta we after ko nwa emi bi anwa anyi na em. Ndị be anyị sị agba mgbe otu n'ọgwe agba ibe otu n'ọgwe ọ ga-abụ ọgwe nwa mbibe anyị danda dịka no gọvanọ Enugu steeti anyị sịrị gị gbakwa anyị MRG anyị sịrị gị gbakwa anyị sịkwara n'ọbụ unu bụ anyị na-atịrị aka wụtọ wụtọ anyị bịa nwa bụ nwaanyị tiri na ọ ga-atụkwa ka anyị gaa na arịa emeri ndị be anyị ji vootu olu unu maka na o nweghị nyekanyaka a ga na akụkọ ụmụ anyị damtọ na-aga site n'ime unu mgbe a ga-atete n'ime ụlọ ụka mbaga membe danu no so chukwu we fere anu we toro mad anyị na-ayọkwa our lord Bishop CVC onaga so tiko ọnụ mkpakwa anyị emeri ata anyị ignish ogbe ibe anyị mara nke anyị ka agbaje kede ogbo ibe nwụbọ anyị na-ekwu ọnụ anyị gbafe ọnụ mba niile nke enyemaka ka etoje atakwa ka enyemaka were ja so tiko gbatara anyị ọsọ enyemaka na emeri ata anyị ignish n'iseli anyị eji nwatakịrị natara ka ọja na nna anya nwụrụ ịbụ na ọ ga-azụkọrọ akwa ọ dụkwa ntị ntọ ka eke nwaanyị adụkwa ntị njọ ọ nkwere ere ọdụ na mmadụ ji agbado ọtọ gba agbachara aga na asa mmiri na asa na titepụ na anyị n'ọbụrụ nke ya bụ mmiri ka efoje erio anyị sikwara na ana-agba anyị siri diko na ọ dịghị anyị mana obu a na-agba na anyị siri go diko nyere anyị aka ndị gọọmenti diko na ogbotara anyị otu enyemaka diko na okwu agwa anyị n'ọnụ ogbe ibe anyị mara anyị jiri okwu na-abụghị enyemaka unu gọvanọ arụchi chairman okwu gọọmenti Mr. Uche Ogwu unu niile bibe honorable anyị na-asụ unu diko kpọtara na anyị otu enyemaka na ike okwu agwa anyị ọnụ mmiri agwa anyị n'ọnụ ya bibe anyị okonye anyị ekewuru ụka okwu ụtụtụ ụnyaahụ ntil na anyị erighị nri anyị esiri ike onwe betara anyị ọrụ diko na anyị sụrụ unu na-emeri ọ ntị na unu na-agbatara anyị otu enyemaka na ike wee gwa anyị sụsụ